sage iya watide sambulumbuli akreka ikakwaraka di nkeke ouwa owu sage iya watide sambulumbuli ouwa denu dio owego nyowu nwani yo hanta owu mbulumbuli owu Caterpillar. And this one really hope that Makananga hope that that's why I make Caterpillar. And the other Caterpillar. Oh, that can be women's we can't even a government to believe how we are. Hey, you're gonna go cross Archie. Yella. Also, Paul. Can you feel a man a Caterpillar and Dobodo? On Kegi? Then the man a Caterpillar and Dobodo. I told me Bujari. Oh, that won't be a Bujari. Mamma, Bujari, the man of the new Bible. Obu no fusie. Ewe man or Igwe. Bonye. Le Caterpillar. No again the na ega Obale Quinsu. Onwe. Caterpillar no one. Come with Caterpillar driver. They put on go we ku eziokwu ihe mere Caterpillar ka jiwe driver. Nobody survive. Government bunyere anyị Caterpillar ka anyị wee dozie ụzọ. Onwe kpatara ego nata na ba anyị. Onwe ụzọ ọ ga-esi wee buru moto ya wee na-aga. Nwoke m bịapụ aka kwara m ya aka kwara m ya aka kwara m ya aka ka anyị bute ebe. Ndị akwa. Mmadụ adakwa Caterpillar aka. Na ife ị ga-eme kịta iri tuo ịkwa ya ịmagolukwazie na bịa aka m adịlị adị m akwa aka m adịlị obere aka ka ya akwata ya aka m adịlị aka ga adịrị maka nna gị sobere ego ka usoro gị nna gị ya nnekwu eze ọnụ nna m sobere eziokwu nna m sori mana nna gị yiri karịrị back to sender nkịta dị fokwu olu gị nsọ back to sender ịbara uru ọ bụ na ịbara uru nna m na mpa gị na-egi ya ị dị ka eriri ghọrọ mmadụ ego niile nna gị na-enweta ego niile ọ na-eri onwe nke na-abaghị ahụ ijere ọhụrụ akwụkwọ jee mahadum jee yunivesiti nwa na eje onwe ihe ijetara nne azọ ike ụchụ chekere ọ na gị riri ego tanka nsụrụ ya mere onwe ka ịba uru ije skuulu onwe ihe egotara mee ka ịdị ka ọkpụkpụ anụ eriri ghọrọ mmadụ onwere ndị ị na-eri m nne m ka ndị ka mmadụ onye mee mmanya eleteta m ihe ma ede gara nwe ihe ha ereteta gị maka nna gị aka ya dị ya dịka isi gwa m gote ihe afụrụ anya ihe ọzọ m na-echebụ atụkwasị ya ego ọ dị mma ọmagbuo n'onwe ya ụmụ nwaanyị dị ụsa anaghị alaika ego ihe njiri jụwa ya bụ o nwere onye mụ na ya kwuru okwu igoro ube jiri na be m ogorie n'elu o mezi odoro anya ghọrọ mgbe sọrọ ya mụ na ya ekwuzigo ọsọ na ya ewetara m ego n'ụtụtụ ya o wetaziere m ego n'ụtụtụ esi n'ebe ahụ were ego wee jee gotezi ihe afụrụ anya ọsọsọ ihe afụrụ anya igotecha ife afụrụ anya onwegodo ego fọrọ n'ego ahụ etu ego a si wee dị were nnọọ ego ahụ nọ ya wụrụ nnọọ ife ka iji gaa wee chụ igotecha ife afụrụ anya wee fọrọ n'ime tinye n'ime ife anyị gote nye ngwere ka ọ dị m gotezie ya mee ka mụ na ofu ngwa ka ọ ba ngwa ka ọ dị o ihe na-eme onye a egwa m n'ime ụlọ ka eji wee raba eri nne wee pụta ebe a nọ ọnkwe bịa ka ịba ime ịma aghọta ọ ka mma na Volkswagen jam m dan na trela ga-akwọ m kpọrie m ka ọkụkọ ha na-awe nwe nke ga-aja amụ ma ngwa gị enwe ihe na-amarọ ka ị hụrụ nrọ ụdị ihe a na-eme na nrọ enwe mgbe ị ga-enweta onwe gị ebe ị na-anya plen pịa bifo nga na-ama ihe na ọ bụzi ebe ị na-anya basikụl n'ụwa nri ya nwere ike ịbụ nrọ ka nwanne nwoke rụrụ ọ ka mma ka ị hapụ ya ka ya rahụ ụra mgbe a ga-egbe ya ekpewe ya ọfụma
bịa ka anyị baa. John, ọ bụrụ na mụ na gị abụghị enyi and ọ bụrụ na ọ bụrụ be gị ka m nọ agwa nga ka ede kịta ka m ghọtara na ndị niile na-akpọ John the Baptist John ebere John the Baptist isi ihe o ji bere ya isi bụ na o nwere ka o si meka ụmụ agbọghọ bere ya isi ekwela ka ebere gị isi nke gị so ọ bụrụ na ọgụnwa bụ John ka nwanne gị nwoke dara aka wee nwee gị ihe n'ike a na-ekwuru ya enwe m ụtara m aka na-emetụ m aka na ahụ m niile ahụ m na-eme gbogbogbogbo na-eme gbogbogbogbo nke bụ na o were ọnụ inwetago sistem aka n'ọnụ chọm mịa ya ka pidgin jee na nrecha lokal gọọmenti na-eme m arụ m niile na-esheke esheke ịmara arụmadụ akwụzọ ọtọ mfụ nwaanyị ebe a efu m na-agwa gị ihe nwa na ebe a eme ndị na ha bi ebe a na o nwere ike ihe anyị hụrụ ị na-ekwu ugbu a tupu ọ na-eru echi ifu ebe ọ na-akpọta ebe niile ọ ka m mana kwuru ka onye ọbụla n'ihe a na-ekwu ana m achọ ịgwa gị hapụ ihe a ka anyị wee nwa dozie ya ifuru ebe a ịbịago be m anabatago m gị na be m anyị bụ ị ga-anọ n'otu ọbụla ịchọkwuru ịnọ ya 4 years nọ 5 years ị ga-anọ na be m a mgbe a ga-esetụrụ ihe esetụrụ ya ọfụma enu ihe m na-agwa gị so ihe mere ugbu a bụ ka anyị banye m ụlọ ịma na eji m landlord m ụgwọ o nwere okwu anyị na-ekwu ugbu a ọgọdụ ya aka pịam John ọnwụ ebu my man John na ma edu maka ochi ahụ Get way back, I'm not going to do what I was him or When did it now? When did it? If you baby, make it you even with her. Even with her, and I don't want to get a change in one. I want a change in your brother. I want to go to my young golf. Yeah. Taki man come matter. Mago. Me him, my age. My ben a big age. Nabem. Ha. I'm not to Cornevia. My dear. Hi, you may go. My dear. Okay, now I go. Kamu kau hari aku isi dia. Kamu kena apa teke? Hey, aman. Kamu hiti nak mesti cakap my own. Apa soal? Kau eci kuku ni. Kena zian. Bukai pun. Bon, na boss akwa ya na ayo ni eni. Ene ni me ba say, hey, e ba na charo ya ku ihe ngeri eni. Ya, bu abere. Ni na ya de mbo se ngeri ba. Ya ka bu. Ame ji si de eti na na izoko. Mpita kwa ka ngemo. Mwe bu ko be bu ngo na. Iba apa mande ya dia maro iba apa John obi ya kana ko tu John hey, so you can let TV since mbata can have bata. I want to you go. Obi ya kana ko AC. Tu ina AC na. Obi ya ko AC. AC, but ndo bere. Hey, Johnny no go. Johnny no go big girl. Emma. Oro much were. No, na enye gam chance. O maka bia tata kan je na ho eba. Even na ho eba ogbu a. Uche ma de, uche m de eba anwu. Ka amam na ga ebu batarere m. Ozu na de na H1 almost 3,000, 4,000. Ozu. Ka na emote eba. Na mo te na ino zwe na.
Bịa ebe dị n'ala. Nọrọ ebe ndozi ụzọ ka nọrọ ebe ahụ ụlọ. Isikwe na ebe isi bịakwa ịbịa na be m bed buru n'ibu lee ebe bed bịa dị n'ala. Adị m like ịgbakọta na bed. Eche m ma gwabugo gị bifo. Onye ome. Ọ na-abụ ịgọta na bed eze mgbu abịa. Chọta agọta m omume kamgbe ị bịara be m enwere ka omume gị dị. Ka ị ga-esi si bịarụcha be m a bịarụzie ebe m a bed iru otu a ọ bụrụ m na nwaanyị dina. Ya bụ bed ọwụ n'ala ebe a ga-ebe enwere ka ọ nọ John ihu ewu na gị. Ị makwana nke ọzọ ndị na adịna mbọsị ị na-anọ ha ebe anyị ihe nchọpụtara bụ na ọ dị ka ị na-asọ m oyi ife ili na nna arụ ka ị na-asọzi gị oyi ọrụ ya ka ị ga-ebidokwa ozugbo onye ọya ka m na-awụ ọkụ ọkụ ị na-agba glovu n'aka ejikwa ụzọ ọtọ ihe ya ka ịfụ m wọkụ nna wọkụ nna fight ka mma ma ewe ebe a ka ị ga-ebido ọrụ nwere ebe isi na ọ n'ala ka ị chọrọ ịra ahụ pụta enwekwere ka ọ dị nnukwu bed ụlọ otu a John kachifo ka m ụmụ nna gị mbọnụ ọkịdị ama na otu mkpụrụ eziokwu adịghị n'ihe niile ị na-agwa m amara m na ife niile ị na-agwa m bụ ntụ mgbe niile m anya ifuru ezigbo iwe na-enwe m n'anya na-ata ndredị na ịnyara m gbago n'ọhịa ịnyara m gbada n'ụzọ eche nọ mmadụ mmadụ kwu na m na-abịakwute gị apụta ha na ịkara na amamihe ma ọ na-ịtọrọ m nwa obere ihe nsegharị ọrụ m n'ebe ife ọma nọ na-enwe nke niile ezigbo ụzọ ịkwara m baa n'ọhịa gị kwara m pụta n'ezi enwe nọrọ nya wee chegide ife ọma gada gbachie eziri gbugụ dibịa mmiri efere onye debe m tụọ ya ka nkịta bụ nsụma mpị gaga onye na-eche ana m eche ife ọma onye debe m ma tụọ ya tatatatatatadebe ana m eche ife ọma oke gba gburugburu m si aya esi ụchịcha ebe pụa asị m kọmin akịrịka na-ege ntị ifere na-emekwa ọrụ n'ọnụ nwoke ekwukwu ụmụazị makwa nwere ya mkpụkụta na asị na makpanya n'okenye ewepụ ekwu nne ebe anụ ọfịa nnukwute anụ ọfịa dara akakpọ kedu ka isi ya ejighị uche okenye eji ama na ifere na-akpagbu ọkwa na ọghọ ọkụkọ wee mara na ife ọma achọghị ọyị n'ọnụ ka ọ chọrọ ka ị nụọ ya gbamkpụ ya ijide n'ọnọdụ eche ka ọbịa kunu pịa unu potolibe unu pịawa ọkụ bute mmanya ọ na-abịa oke ya na wee mee gị bute mmanya idebe nkịta dị ya ọ gwara aka nkịta ga-eko o soro na mana ọ bụrụkwa na ọ bịara abịa nyaahụ aka m ite esi ahịa m n'azụ ọha ncha abụ ihe ahụ a na-ekwu mana nsogbu adịghị nna kpọkịta m agwa ife ndụ ka nwanna nwoke ka o juje m okwu nwaanyị na m afụgo nwaanyị ya anụ ịbịa na ka m gwa gị ifuru mmanya na-efu na-agagharị nke ọnwụ na ị chọrọ iwelu ime ha na ga-edu di ya dịkwanụ ma gị nwere amara na mmanya na nna ya na-abụ ka ede ọ dị ala mgbe ọ kpọrọ iyi ọsị papa si na ndị nwụrụ anwụ pụtara ọ maka na m bịakwutere gị ka ihe nwe obere aka sụọrọ m okwe n'ebe ife ọma nọ ka m ji wee bụrụ akakpọ mgbọgbọ anụ ọfịa dara akakpọ ọrịa akpọkọ gị na asị na ọnwụ na m chọrọ ịkpali okenye kwuo m etu ahụ kwuo m n'ebe anụ ọfịa dara akakpọ aka masị ya anụ ọfịa toro ogologo na toro ogologo ana m toho ogologo etoghị m ogo onye ezigbo osi gị n'anya ana m toho ogo ha ji m mbọ egwu eji ka ndị ṅụọ ọgwụ anya nsogbu adịghị jee chọọ mmanya kara aka m kwuo n'elu ka ya aghọ dị n'elu mmanya ọcha ọkwa nje mmanya ọkwa mbute mmanya ọkwa echi mmanya kara aka ndị kwuo okwu mmanya echi anyị ejebe ozugbo maka oyibo so na delay is dangerous ife na-ewuzi kịta na ife ọmụ nwanne m nwaanyị mesịrị anụ onye ya na ya na-ekpotoli ụwa duziere m onye ọnụ ọ bụrụ akịrịka ọ wee bụrụ nwoke a na-akpa akịrịka nwoke isi ya dịsị ka ife a nwoke a chọkasịrị alụ na ife na-ewuzi ebe ọ bụla ije kịta bụ ife ọma akịrịka
Ifeoma, akịrịka na eruzi. Akịrịka. Akịrịka nke mma ka ọzọ. Ka ahụ nwoke ụjọ ajọ kasịrị ka ịfa. Fiakwa. Akịrịka. Ugodo mma na-eri ọwụ. Onye nketara onye gị na-ege eme ihe n'obodo a, ndị nwoke niile juru ebe, enyi nwoke onye ofe hụrụ. Ya bụrụ akịrịka. Nwa gị ya ege m ntị. Ihe jụọ nwa nkakwa wee kee ikpe. Agwụla na nwunye chukwu m na akịrịka mana ọ da anụ. Oge ọbụla na-etinye akịrịka gị mgbasada gị. My fault na the man like him. My fault na na-achụgharị m na-egonyecha m nnọọ ihe macha mma. My fault. Ọ bụ o ji asụgbu ya maka onwe onye na-egonye ewu. Cherukwa ebe ọrụgo ịmakwa na ike ọgụ mmadụ ka ihe jukwa ihe niile dere aka gbam ịjụ ekwensu ịjụ ọrụ ala niile ịjụ otuto na nwafọ niile ife niile nwoke ndị bara uru nnọọ n'ikwu ukwu iwepụta ogologo ọnụ gị na-ekwukwu nke gị agwụ gị na njọ biznes mụ na ga abụghị ọgbọ mma emerụkwa gị arụ n'ụlọ ahụ ozugokwa ebe ihe arụchego ebe o ruo in fact mụ na ọ karị gị ruo onwe ya maka mgbe ọzọ bọdụ onye ka onye ọpụ ya ka ya na-anọ nye nwe nke onwe kọsị m ga-eti ezigbote ihe ma ọ sanya na trouble again idiot ha onye were ọnụ rie echi Ifeoma nwụọ m na Ifeoma anamn'iyi. Nwoke a Chineke mesịrị anya ka o kee obi ekworo Chineke mesị ụlọ ọrụ m na eme ya biko nje nke nwoke anọ na ka ifere nwanne m nwaanyị nwarịta nwa dịkwa ya na-akwụtọrị na-epotoli ọ na-echegharị ya n'azụ ifere ebe nwe ezọma onye igonye biskit chengom ihe na-arapụta ụmụ nwaanyị n'enugbe eri Antoni ife nwanne m mesa na-epotori ụwa ihe njibi igwe ihe a bụ na nwanne ozu na-agba ozu n'oge eberere na mgbawu ihe dị wụrụ ogiri ọzọ nọ n'ahịa ya bụrụ nwaanyị ahụ a na-ekwu okwu akịrịka lụọ nwaanyị o mezuo ahụgo nwaanyị ndị alụ ọkwa ụtụtụ echi anya ejebekwa na-ejebe ịmaka ọ dịzi kịta na ọ bụrụ na nwaanyị afọ ụmụ anya ugboro 3 na 4 n'ụbọchị ya jezi onye ahụ ka onye akpị gbara n'ụbọchị ọ na-afụ ụmụ anya ugboro 3 na 4 onwe ọbara mgbali elu ọ na-egbu ya ka nkwụ ya ọ na-egbu ya ka sakari ị nwere otu gufu na-esi egbu agwọ otu agụ si ejide ya n'ọrụ ọ na-ebe akwa ụtụtụ na-ebe akịrịka ka nya fụziene m anya omekata isi na be m ihe a mpakịrị kamgbe ihe a mpakịrị na warehouse kamgbe na-achọ ebe m ji erepụ ya ngwa ahịa akpabanye ya bọmba to bọmba ịbụ ile anyị fụrụ na abụzi nwa ụmụazị isi ndoga bọsa ya amaka ha na agbagolitegoro n'afọ mana ihe jiri gbachi nkịta abụghị na ọka mmana na ama ejidetụ nwa nchọ ka m wee dubata nwaanyị ọgwụ ya amụmụ ekwu Chere ị na-ekwu na gị na nwata nwaanyị a ekwekọrịtago na unu ga-anụ onwe unu anyị ekpebigo ochie Ndụka ọgbazi uru ihe agba n'aka eji ha enyeli mụnwa ọbụla enwere m ike ịnọkọtasị ya ka m jekere m isi ka m gbata nje Nnewi nyanwa nọrọ ebe ọ nọ ọsị m lọtara nkịta nke eji na ya chọrọ ịfụ m anya nkịta Oriọm mụrụ abụke Oriọm mụrụ abụke ihe ị ga-emezi ugbu a bụ emeghị ije aba n'ubi nke a na-ebute egoro nya udu mmanya ịtọ ya nye m otu sị m were jebe na ya bụrụ na okwu ugwu eziokwu okwu a bụ na nkwụ nye ga-ebunye m na nkwụ ahịa eru ala na ya ji aghọrọ ya n'elu otu a anọ m ya adịghị nwanna ọgwa ya eso m ga-eje anọ m ya a sịrị ije nwaanyị bụ ije mmiri mana ekpere na-ekpe eru Chukwu nye ma ebere ka mmiri zoo echi ka o wee mezuo n'ihe ahụ ndị gboo kwuru na ije nwaanyị bụ ije mmiri iji Ndụka
Hello. John na-ekwu. Oke, nụnụ na mọchụarị. Enwe ndị unu buta. Mmadụ one? 6. Hai, Chineke. Ai. Ịma na arụ adịrọ m oge nna na this evening ezigbote arụ dị ma ndị emere ọgwụ ngwụrụ na m agaghị abịa nwa ebe ahụ but nsogbu adịghị. Emere one of my brother mena nke a bịara fọ na-eso m abịa dị mma ese ndị ya na ọbịa ọgwụgoro unu ga-enyere ya aka biko ebupụchie ya n'ime ebupụcha ha n'ime emechi ụzọ enwere m ike ịma na ji bịa n'ụtụtụ echi bịa dres ha ọkwụ nọ n'iru ebe a nsogbu adị ọ na-abịa o Onkwe biko bilie ka iyiri akwa gị ga-aga na mọchụarị ugbu a iji enwe ndị butere ozu ebe a asọ dị 6 biko ihe a ga-enyere gị aka ebupụcha ya n'ime ụlọ unu bupụcha ya n'ime ụlọ na jaso emepe ụzọ ụnụ paakị ha na-aga ebe a chifu ozi echi ka nga dresị ha biko gị ka iyiri akwa gị ụka mma na dresị mụnwa ihe na-emezi ọngwụ inwe ego ole m na-eluzi ya so eme oke ga-esi gwana ji ụmụ m onwe ma ọ bụrụ na ọ dịrị m izu biznes m gaba na ya n'abalị ya kama echi gị zuo ike ịchọgodo ịlaba ịlaba ka nga dresị biko onye ụmụnne m na-eme m nchọbụ ka m gwazi gị na Chinefuru n'ụtụtụ na ana m anazi ana ha gbara akwụkwọ nwanne m nwoke ụtụtụ eji ụna Chinefuru ụgwọ nke ya nke bụ ego ị na-eluzi na abụọ ndị ndụ wee bịa jebe ebe ma edres onye ọzọ onye ọgbọgbọ akịrịka ịkakwara aka dị nkenke ụwa owusa gị ihe aghọta ije sambolomboli akịrịka ịkakwara aka dị nkenke ụwa owusa gị ihe aghọta ije sambolomboli ebe na ndị gboo si na onye ọbụla jebe okwu nwaanyị mmiri ma ya na iji ya gara siri were Chineke ahizie nna ihe ahụ ọ gbara nwoke dị ife a anyị bịara ka anyị kwuo okwu ife ọma ya ka anyị kwuo ọnya ka anyị ji maka ewere mmiri wee maka na ije nwaanyị ide mmiri onye anụwa ọ dị fecha onye anụwa ịbịa nke ọ na-anwa ị na-enwe aṅụrị ka ọ iwe obi bụrụ ya sa aṅụrị ndị mmadụ na-aka obi o ndị mmadụ mma jigoro nnọọ ndị a mmadụ nta anụma ndị opu eri n'ata jigoro fe ifefa bịara ime tos jụọ fa nnọọ jụọ fa ọma iwe n'iwe ka nkọdoro anya ife ahụ ọgọ nwoke anyị bịara ka anyị kwuo okwu Ifeọma ka anyị kwuru bịa ịfụ ka anyị bụ mmiri wee bịa ka a sị na ije nwaanyị bụ ije mmiri ọ na-ebu na ma nụọ ihe unu kwuru ọfụma mmanya ọgọ dị wee bịa ịnụgburu onwe gị nnugbukwa na onwe unu onwe na-eme nwa n'isi mmanya mburu ịnụ ka iburu bupụ iro ọ na-ekwu okwu ikwụsị okwu mburu nwa ngị bupụ gị n'iro nka nwere fa buru dị mkparị dị ihe nka kedu ụdị mkparị dị ihe nka nne danya ikwụsị okwu ike mburukwa ma ngị nwa bupụ gị ọ na-agbaba mba ese ihe a ka ị gwara m wee soro bịara ebe a ya ilecha ichie Ndụka anya mgbe onye ị ga-ewere si wee wụọ n'iru uri ma nwụọ nkapụ ọzọkwa uru nwa na-anwụkwa nkapụ nwa amakwa m ihe ị na-akọ ndị nwa soro ya bere ebe a nkọ
ịmara ife wee soli ebebe ebe a imechamu n'anya otu a ndị nnọọ mụ ebe nwa gị ị ga-ekenye m onye akịrịka mụ ka ị mere ihe a anyị ga-ahụ ichie nnụ ka bịa n'ife erubeghị mba orube nkọ na ichie ndị esobi ya ọga isoro ya na ọba sori ya na ọba musori ya ne ba mmanya ga-echepụna mmanya ya mmanya sori ya na ọba sori ya na ọba sori ya na mmanya buru bi okwu anyị a ga-aṅụ mmanya ebe a a ga-eji igwe nwa ya na-ebi ihe ya a ga-adọba ọbara mefe ebe a esi etu eme ọ naghị onye bụrụ mmanya jee nụ nwaanyị ọ na-anabata ọzọ ịgbatọrọ ha mmanya a ga-ebunata mmanya iji nwaanyị kwadokwa akwado jee ọzọ fọma ya eweta fọma ahụ anya gwarogwe je ofu ebe maka mgbakwa nke bụ eziokwu ama ahapụ obodo aga m ahapụ obodo a pụọ abroad aga m apụ abroad nnata na ndụ ọ dị mma ọ bụrụ na m anata ha na ndụ nnata n'ozu ọ dị mma mana ihe mma bụ na aga m eme abroad ị na-achọ ije ọ bụ ụdị anwa ejita nata ka ụdị ọzọ ọ kakwara nwe uchi ọha otu gị ọ kakwa mmadụ ji nọrọ ebe ahụ ma na-akụkọ ụra akwụ ị na-egbu ụrụ nkwụ ị na-ete uru adịkwa n'isi azụ okwu uri ya bara ije abroad uri ya ba chi mụ na ha bụ ofu ka ị pụrụ abroad mụ ihe kpatara na inwe ha ego ịmana ịmara nwa nwoke ụmụ nwaanyị na-achọ kirikirikiri mana mụ ụmụ nwaanyị na-achọba adaghị achụ ha na-erijeti m erijeti onweghị uru mkpara nwe ihe mkpa satara n'ebe ụmụ nwaanyị nọ n'ihi na ego mkpatara ya dị n'akpa m intaiti mbata m aga m eme onweghịrị nwaanyị na-eso eso onwe otu nje esile ya anya ya na ọsọ a na-eme ọsọrọ nwoke a na oyi eme nsi ọ dị wiked na afọ ajọ ka afọ tara ya mmiri esibe ebe a
lafere nnata obodo a na-agbawa egbe ọdụ mana asị m Chineke ekene dịrị gị n'imere na adị m otu a ndị ọ bụ na m dịka aka m ekwu ụtọ maka ihe ụmụ nwaanyị gara eri ha gara amị gị crude oil maka mgbe kparịba m oke nke ụmụ nwaanyị gboziri ego m mba ọ bụrụ ụmụ nwaanyị rigburu ego gị gwaziri ya ebe ego gị dị ọ ego gị na ha akpata echiri gị agara korota tupu ise vụta ego nke ị ga-enwe next month irie nye this month mụ na asị Chineke nna ekene gị ọ na-abụ dịkatakwa mma nsị Chineke ahụ ize gị na m dị otu a ndị ekele dịrị gị Chukwu mụ na onwe na asị Chineke ahụ ize gị na mmadụ ka gị maka ọ dị ka mkpọgoro asị na onwe ya tụpụ mmadụ ha asị na-ada ka na onye mmụọ ihe nwa ndị toro ogologo emewuho ọ bụrụ gị asị ọ na-arụ na mọchụarị ebe gosipụta so atụ edi dị mma no problem fine boy eche na iji anya ga-afụ ụzọ were uche nwere ihe dị mma na ijefuo na ọ bụ saizi anyị bụ egwu eji bụrụ ultimate ancient and modern old and new Christmas and new year onye gafere height anyị nwere problem ya na ịmụrụ na eje ebe a na-ere agbata ozu n'ọsọsasị ijebebara na nke apam sụrụ ọnịcha ije na nke apam sụrụ ọnịcha ịfụ na ihe na-akpọ agbata ozu n'ọsọ saizi gị onye rụrụ saizi agbati ndebe n'ahịa ọ ya agba ụtụ na chi nwanchi ọnwere akwụ ije wuo na-akwụ fit mara ịgbara igbe dị mma ebe ụmụ ndị mmadụ na-asịzi ka nwa m dịka gị nna ka nwa m dịka gị nwa ndị amụta ya dịka gị ebe ọha na eze na-abịazi na-enwe mmiri otu a ndị pụta ebe a na-asị ogologo ije uru dịrị ogologo iru osisi ihe ezigide ihe ebe ndị egwu owere mkpọrọ eje mana m na-adị 120 years otu a ndị ka m ga-adị ịchọ fesi awụọ m fesi gaa iru nega nwa ife ebe ị na-eje ihe ejicha na time na village anyị na-eche gị ịnụtakwana nwaanyị ọkwa ife ya arụta m na-anụta nwaanyị anaghị anụta nwaanyị ọka ife ọma ekpe ichere onye ọzọ ma mkpe ọnwụ na mama kpọ ujebe ahụ okwu ahụ nụta ihe iji anyụ mamịrị igbo otu Figeme ewo owuwa owusagie iya gbadanya owusagie iya kalobi taba nke gị tabi figeme ewo owuwa